fụ ihe a bụcha ọgwụ aka na-enye ume, aka na-enye ike. Ihe a bụ ọgwụ dị iche iche, ọtụtụ ọrụ ka ọ ga-alụ. Ị bịakwa n'ebe nke a, ihe a bụcha ọfọ ebu nke aja ana, bụ nke gbasara obodo mụ nọ na biya na ọtụtụ ihe ndị ọzọ. Ụdị ọgwụ a ka ị na-ekwu okwu ya. Ọzọ ekene ngiri nne n'ime okwu mmụọ ka nọkịta ịgọzigo anyị ọtụtụ ọgwụ dị iche iche ịgọziri anyị. Ọgwụ anyị na-ekwu okwu bụ gịnị? Ọgwụ a nke asị na egburu mmadụ, na-eji ọgwụ aja egwọta ọgwụ eji gbuo mmadụ. Ekene m gị nwayọọ. Ọgwụ ọbụla efuru gburu mmadụ na omeghelu mmadụ ụzọ, na ome ihe ọbụla dị iche iche mmadụ enweghị ike ime na afụrụ oge o ji wee mee ya, ọ ya bụ ihe ị na-afụ ebe a. Maka gịnị? Ọ ya bụ ọgwụ